Ọraneze ndị Igbo ji biri, ndị Igbo na-amasị. Ọ ka bụkwa nwanne ụlọ nwoke ụnụ na-anụ olu ya kwamgbe na redio, na-anụkwa olu ya na-akwa na iwu akwụkwọ a na-akpọ ya eziokwu na anyị abatago Okija. Ihe ahụ na-emebi ama mebi. Ụmụ nwanne anyị nwoke anyị kwuru n'obi eji Ogwugwu nnọkọ wee malụ. Ịma na ihe bụ nnọkọ, asị ndị Igbo na nnọkọ na-ebute obute asịrị, obute nke ọzọ. Mana anyị abịarugo bịa ka ọ gwazie ya ihe o menwụrụ Okija. But anyị fụrụ aka ji ọfọ ka ọ bụ n'osokwa n'ihe Okija ji dị ebube. Mana ugbu a ụnụ ga-anụ olu ya, ma ọ gwazie ụnụ ọtụtụ ihe ndị ọzọ. Ụnụ n'anya na mbara ebe a bụ obi ya. Nke a bụ iru mmụọ dị, nke a bụ anụ eji emekwasị, nke a bụ nke egbugoro na ndị ọzọ. Anyị makara ọgwụgwụ na-achọ enyemaka ọ ga-arụkwara ụlọ akara n'ekwentị daalụrị nne. Anyị chifu mgbede ọma, mgbede mara anyị mma o. Ee ka ị mere ka chifu anyị nọ n'obi gị ebe anyị na-ehi ahụ n'Okija. Anyị bata ebe ọ dịka ebe a atago nchara karịa ahụ n'elu. Ọ dịka oji gị ebe ife a ka Obinna hapụrụ ọkụ ya bụ ọkụ anyị n'aka. Alright, daalụ sa. Kedu afa gị sa? Afa m bụ Ọhaneze ndị Igbo bụ Chiọma. Ana m ekele Igbo niile nke ọbụla wee nọ na-anụ olu ma a sị na ngọzi na-abịa. Afa m bụ Chief ka eji nnọkọ were mara na Okija. Aka m bụkwa onye si Ụba ezikọ Okija site na Anambra steeti, ya local government Anambra steeti. Daalụrị nne. Anyị pụrụ ofe iji n'aka, ọ dịka ịkacha eme dibịa ka omenala ka ị na-eme. Ihe m na-eme ebe omenala kedu ife dị iche omenala Igbo na dibịa? Ihe dị iche n'omenala Igbo na dibịa bụ omenala bụ na ntụ ịbụrụ ha n'onye omenala, ị ga-adị na-ekwu eziokwu, na-agwa mmadụ eziokwu. Ịgwa ha n'onye ahụ eziokwu, ọsịzie na eziokwu ịgwa ya hapụzie ya o jeela anya ọkụ mgbe mgbe. Mana dibịa bụ nke ọbụla ịgwara sịwo na ya na-eme ihe ọma bụ gị nye ego. Ọ ya bụ ihe dị iche na omenala na dibịa. Otu a ka ọ dịzikwa na pastọ, fada na ihe ọzọ. Ịkọwagoro ụmụ Igbo ihe dị iche na omenala Igbo na dibịa, ihe anyị ji ka anyị kwụrụ ọtọ bụ ka ndị mmadụ na-apụrụ anya ọfụma mana onye ha na-ekwu okwu ka ọ dị. Chifu, if na obi gị ka anyị na-ekwa, Obinna arapụrụ gị. Okay, sir. Daalụrị nne. Ụmụ ife na-agbagwoju ụmụ Igbo anya, kedu ka mmadụ si ama na dibịa mara? Ka mmadụ si ama na dibịa mara ya, dibịa amaghị ọ na-ebido n'ụtụtụ mbụ. Dibịa amaghị ihe ọbụla ogo ihe ọbụla gị na-eme tutu a nnọta azụọla m ahịa, agụchara m akwụkwọ gaa bọị gbagide bọị ya gbacha bido nke m gbabakwa na-apụ apụ na-ebunata ahịa Abuja. Emesịkwa ihe niile ahụ gasịrị agasị
ejeji nzube ese nna m bụkwa dibịa nna m asaa bụ dibịa nna m ezugo asaa na Okija asaa mụọ kwụ ụgwọ ezugo asaa ụgbọala dibịa ka ọ bụ ya nwere jezie jụọ ese ihe na-eme ya jụọ ese bụ na m bụ dibịa egwe ya dibịa n'ọma na ọ bụ dibịa na dibịa nke m na nke o sitere aka na ya nwa bụ dibịa dibịa nke si n'ukwu nne m bụ Okereke agwụ egwu o mekwara dibịa wuru ewu na Okija ọ nke dibịa onye aka isi mara na dibịa mara esi n'aka nna m mara na dibịa maka nna m ya agwa m nke oge ka daalụrị nne kedu ife abịasị na iyi ụwa na-enye mmadụ nsogbu na agwụ na-enye mmadụ nsogbu ife abụọ ka agụ ụwa na-enye gị nsogbu ya na dibịa abụghị otu agụ ụwa bụ onye nọrọ sọm dibịa o so n'ihe a nkọwara gbatatara dibịa na omenala ezigbo omenala bụ na dị iche na dibịa bụ na ịbịa na nke onye dibịa na-eme omenala ọfụma maka du anọ na eso m na omenala Okija ọdịnala Okija ama ama mgbe ihe ọjọọ na-emekwa na Okija anyị bụ ndị ọdịnala mere ka ihe ọjọọ ahụ kwụsị ma arụsị ihe ọjọọ ahụ akwụsị na ala Okija ihe bụ agwụ ihe agwụ ji dị iche na agụ ụwa agụ ụwa bụ onye nọrọ mmadụ ụwa onye mmadụ si na ahụ ya were ndị n'ijiri ihe a na-enye gị nsogbu n'ihi na-azụ ahịa na-enye gị nsogbu ahịa na-azụ a na-aga aga ị agba ịgba eju esi mara ihe bịa ọ bụrụ na agụ ụwa ịgba agụ ahụ ogbute agụ ụwa onwezi ihe ị na-eme agwụ makwa ọ ya na-agasịra gị ihe ị na-eme ọ bụrụkwa na ọ na-agasịra gị ahụ ị na-eme ịgbakwa otu afọ a maka afọ abụọ eze dibịa onye na-eme dibịa amaghị agba afa ọ bụ dibịa o nwere ife ọzọ ajụjụ ajụrụ anyị izu ka abụọ gara aga mmadụ ncha nwere agwụ na-eme dibịa n'ala Igbo ọ bụ mmadụ ncha nwere agwụ na-eme dibịa ọ bụ mmadụ niile nwere agwụ na-eme dibịa o nwere ndị na-enwe agwụ rụcha agwụ gaba obodo oyibo nwee ndị na-arụcha agwụ je na-eme bizines mana ndị agwụ onye agwụ mụrụ si na agwụ ya efia ijegodi obodo oyibo ọ ya adọnata n'Igbo ya ofu ebe na-efia na-azọ ndị mmadụ na-agwọ ọrịa daalụ na nke egwuregwu ọhaneze na anyị nwere ọtụtụ ife anyị kwadoburu ka anyị na-aga karịa ụka mana ka o si na-adị anyị egbubiri kama anyị na-achịkọta ọzọ dibịa ọ dị ụzọ one na ala Igbo ụzọ dibịa one ka e nwere ụzọ dibịa enwere bụ dị ụzọ dibịa na-abụ ụzọ dibịa na-abụ aha ka nkọwa ya enwere dibịa Igbo ụzọ dibịa ịtọ ka enwere ka anyị kwuo ya ntu ụzọ dibịa ịtọ ka enwere dibịa izizi mbụ bụ nke anọ omenala ọzọ bụ nke oyibo ọzọ bụ nke mụrụ fada maọbụ pastọ ya bụ nke ịtọ ya mere ya ịtọ ya bụ na ụzọ dibịa ịtọ ka enwere onye mmanwụ nke gbonizi ọ naba n'obomi ebe anyị nọ bụkwa iwu mmụọ iwu mmụọ kedu nke a na-eji ya ka anyị kenee ya ka anyị hapụ ịda iwu ya bụ ụlọasị Okija nọ nga Ogwugwu Akpu nọ nga Akpu Okereke bụ Agbanama nọ nga Ogwu mmiri nọ nga nke nsikọta nke mgbara igwu kedu nke bụ ụlọasị Okija kedu ife ọ na-alụrụ ndị Okija ụlọasị Okija na-echekwaba Okija Ogwugwu Akpu na-echekwaba Okija Ogwu mmiri na-echekwaba Okija Akpu Okereke na-echekwaba Okija mana pancha kedu nke nwe Okija ihe nwe Okija bụ ụlọasị Okija ụlọasị Okija bụ nwoke nwe nwaanyị arụsị Okija na-akpa ike bụ Ogwugwu Akpu bụ ụlọasị nwunye ụlọasị ka ọ bụ adịka ahụ onye ka ụlọasị Ogwugwu Akpu anọgo Ogwugwu Akpu bụ ihe m pụtara ụwa kwudo apụtara m ụwa kwudo Ogwugwu Akpu nna pụtara ụwa kwudo Ogwugwu Akpu mma agha akọwatagwu ahụ ndị ya akọwatagwu ya adịghị ya ndụ ahụ n'ọnọdụ ekosi na wee dị ụfọdụ apụta n'iru akwụkwọ
ụfọdụ asị na ogwugwu akpụ adịghị ọzọ ike ụfọdụ asị na ejizi eme ihe ntụ na aghụghọ n'ịbata Okija na ụmụazị jizi ogwugwu akpụ nke bịakwa n'ihu ogwugwu akpụ ọkọ nwere ike ọ pụọ n'onweghị ife dị na ogwugwu akpụ ọ bụ eziokwu na ọ bụ ndị na-ekpe onwe obodo odeke ya ahụ ya adịfọrọ n'ala Igbo niile ijekwa n'obodo ịya afụ ndị nzuzu bụkwa ndị isi dị mma kama na ekpere anyị na-ekpe n'ụwa bụ ka ndị isi dị mma karịa ndị isi ya adịghị mma nya ka ndị mụ ihe karịa ndị ya amaghị ihe ya bụ ekpere anyị na-ekpe. Ụmụ oge na-aga ọjị ekwute ekwensu ụra kedu nke bụ ekwensu ụra gị na ọjị ekwute ekwensu ụlọ asị dịkwa na ụlọ asị. Kedu ife ọ na-arụ? Ihe ọ na-arụ bụ na onye mee ihe ọjọọ maọbụ onye buru ihe ọjọọ bata Okija na-abata Okija narị ya onye gwọ ọgwụ ọjọọ na-abata Okija ọ na-erute na briji Okija narị ya ọgwụ onye mekwa ihe ọjọọ ya na-eji ezipụta onye ya bụ ọrụ ya n'obodo ngwadalụri nne onwe ife mma asị ka njikwa gị nna anyị ukwu eri ji mara ife mmarụ na-eme dibịa na isi wee mụta ife na-afụ ụmụazị gị taa nke bilite utu abalị ya na-abụ ma abalị itoji mebe dibịa dịka arọ na-abụ ma itoji mebe dibịa ọrụ ọnụ ụlọ elu na-agba moto ịtọ na-abụrụ nwaanyị nọ na-eme ife ego ọka nkụ ka o si ndị na dibịa onwe ife ọzọ a na-emezibu ihe nzuzo na dibịa eje na nke ahụ ike nga mmadụ na-emeri ya ka o dịka ike nga maka mma ya ji esi na onye ọ na-egbu mmadụ ma ọ na-eme nka ka onye na-eme dịrị ya na chi ihe ọbụla onye na-eme ya dịrị ya na chi onye na-eme nke ezigbo Chukwu na-afụ ya ana na-afụ ya onye na-emekwa nke ọma Chukwu na-afụ ya ana na-afụ ya. Ebe na Okija kịta na Anambra ya gba gburugburu kedu ife eji malụ gị? Ihe eji mara m bụ nnọkọ dịka ihe na-emenwu eji malụ gị. Ihe na-eme bụ na ana m efe alụsị ana m efe ogwugwu akpụ eji ya mara m eje n'ụdị ịgwọ ọrịa ana m agwọ ọrịa esi m n'aka Chukwu ka ntizie na Chukwu si n'aka m agwọ ndị mmadụ ọrịa mmụọ na-efe si n'aka m agwọ ndị mmadụ ọrịa ọya ya bụ mmadụ bute bịa ebe a mma agwụ ya bụ nke izizi mbụ bụ gịnị enye ule a na-akpọ ashiere maọbụ strok maọbụ ọkịrị mgbawa isi onye ọbịakwa na-agbacha afọ amara ihe bụ ya maka mgbochi ọla ka ọgwụgwụ ya mma amara ihe bụ ya ọ bụrụ nke anyị chụrụ aja wee gwọọ ya gwọta dịka ndị nọ na mba ofesi azụmahịa ha ịmara ịkọwapụrụ na ụmụ oge na-azụ ahịa dịka ahịa ga na-adachite azụ ife onye ụdị ha na-emepụta ka ihe ga-eme onye ihe m ji emere onye a bụ na onye akpọọ m n'ekwentị gwa m nsogbu ọ na-enwe ihe izi m ji agwụ ya bụ na-aga agbalị ya a ji ajụ ese mara ihe bụ o ji adachiga azụ maọbụ ihe ọ na-eme anaghị aga agba afa maka afa bụ ihe izizi mbụ ya bụ nọmba 1 site n'afa a ga-amụ ihe bụ nsogbu ya ọ bụrụ nke anyị chụọrọ aja tupu anyị agwọrọ ya ọgwụ ewere maọbụ iburu ite m na-egbukwu abụọ nke na-eri mmadụ ite m na-egbu ogbo ihe a ji eri mmadụ ya eri nkịta maọbụ ebi o ya eri nkịta rie ebi mana ụfọdụ bịa sị na ite ọbụla riri nkịta rie ebi ga-erikwe mmadụ eziokwu asị ka ọ bụ onye Hiroshi ya ka ọ na-emeri onye ji mmadụ bido igbu ite na-eji mmadụ gbugide ya bịa ruo mbọchị ọnwụ anaba anyị na-asọ igbu mmadụ nsọ anyị na-eji aka anyị egbu enyi ma ya fọkwa mmadụ dịka o si wee dị taa onye gbugburu ite mesịasị na ya achọghọzi kedu ihe nwere ike ime onye gbugburu ite si na ya achọzi igbu ite agbakwa afọ amara ihe anyị eji mebi ya ọ nakpuru onwe maka onye mekọtara ihe si na ya chọzi ọ bụ iwu bụ na ya alagharịa na ọ ga-eme ogbugo onye gburu ite si na ya chọzi agba afa mara ihe anyị eji mechie ite ahụ mechie ya ọ nakpuru onwe mana ihe emenwu ya mmemme ya ọfụma nnukwu ya bụ ihe m na-arụ nke ụnụ bịakwa ka ụnụ jizi anya ụnụ fụsị ihe nga ihe ụnụ fụsịrị nga ọkwa ma mgbọrọgwụ na mkpara akwụkwọ ọfụma ọ Chukwu nyere nye Chukwu na ana na mmụọ na-efe nye amanye ọfụma ahụ mgbọrọgwụ na mkpara akwụkwọ
bịa ka m jiri ọrịa daalụ ka anyị jụzie gị ozi ihe na-amụrụ ịtọ ihe akụziri anyị nke a dịtụ ebe a mmadụ bụ ife atọ nke a dị ebe a bụ ụmụ amụsụ na-enyesi ndị mmadụ nsogbu ekere eke ụmụ amụsụ na-enyesi ndị mmadụ nsogbu ekere eke dịka ọ bụ na amụsụ na-enye gị nsogbu amụsụ na-enye mmadụ nsogbu amụsụ na-enye mmadụ nsogbu nke amụsụ ahụ debie ofu ebe ị na-aga n'ihu ị na-aga odogwu amụsụ a na-atala odogwu akwụkwọ a dị ebe enu dịka ede kedu akwụkwọ gị fara ya ka a na-agba ede mmụọ ede mmụọ a ihe ọ na-alụ ebuka ihe ede mmụọ a na-alụ ebuka ọ na-azọ azọ ọ na-egbukwa egbu ka a hapụ ịwaba ọtụtụ okwu afọ n'Igbo o doro anyị anya na ịkọwapụtara ụmụ Igbo ihe dị iche dibịa Igbo na dibịa na-agwọ ọya na dibịa na-eme nke a kama na nke kacha wee doo m anya bụ na isi na oke ite na nwa onye nke ya nyebere nsogbu na ọ chọọzi ihe emebi nwunye ọkụ ya emebie ya ozuru ike ozugbo agba afọ okwu ya eji emebie ya ozuru ike erikata m na-eri nwa a na-adọ ọrịa daalụrị nne anyị kenegịrị nne anyị kenegị ife ọzọ anyị kwadoro ịjụ gị bụ aishi abịa sị na mmiri na-enye mmadụ nsogbu ịma anya nke ahụ ya bụ isi ije mmiri ahụ mmiri bụ otu afọ ahụ ka ya bụ onye mmiri na-enye nsogbu achụọrọ ya aja mmiri arụọrọ ya ọrụ mmiri onwere onwe ị na-arụ ọrụ mmiri ọfụma na ọrụ mmiri ihe mmiri na-eme ebuka o nwere onye kwesịrị ịkpata ego ndị mmiri ya dị na-enye nsogbu na ọ kpata ego na-etigharị ya anya kedu ihe jikọrọ ndị mmadụ na ndị mmiri ihe jikọrọ ndị mmadụ na ndị mmiri bụ na ọtụtụ mmadụ si na mmiri pụta ụwa o nwere ndị si na mmiri pụta ụwa nwee ndị si na abụ ụzọ pụta ụwa nwee ndị si n'osisi pụta ụwa ma ọ kachasị bụ na mmiri ọ ihe o ji enyekarị ọtụtụ mmadụ nsogbu mmiri nwere ndị o mere na ha anụghị di mmiri nwere ndị o mere na ha akpata ego ọ bụrụ na ịkpata ego akpata o nwere ndị mmiri mere na ha anụghị nwaanyị nwee ndị o mere na ha anụghị di ịnụọ di anụọ sọm n'ime ha bụ na ha nụkwa di anụọ ọ na-eme ha na ha mụọ nwa ndị bụ na ha ji enye mụ nwa nwụọ ha n'afọ ime mmiri na-eme ihe a niile na ọ ya kpatara onye pụta ụwa mana onwe ihe nkwu isi na onwe ndị si na mmiri wee bịa nwe ndị si na okporo ụzọ wee bịa kedụ ka mmadụ ga-esi si na mmiri wee pụta ụwa ihe mbụ okwu nwere osi ka ka mmadụ si na mmiri bịa mmadụ na-esi na mmiri abịa ụwa otu mmadụ si esi na mmiri abịa ụwa bụ Chukwu ka mmadụ si esi na mmiri abịa ụwa ka anyị hapụrụ nke ahụ na anyị ma na mmiri na mmadụ si na mmiri mmụọ nọ na mmiri ọtụtụ mmụọ nọ na mmiri mmụọ anyị ajaghị akụta mmụọ dị iche iche mana ka ezigbo si bụ na mmiri a na-emebi mmiri a na-edozi ọ dazimi na ọ bụ okwu mmụọ na elu mmụọ niile anọ na mmiri bụ ofu ọrụ ka ha na-arụ ihe bụ iwu ha ji emebi ihe ahụ ọ bụrụ na ejụghị ese ha anaghị emebi ihe ma eju ese ha ji adị ahụ emebi nwere onwe ọ na-abụ onye kwụ ụgwọ ji nwere onwe oke sa daalụrị nne anyị kenere gị agụ iyi bụ ihe ọbụla gị yọrọ ya ọ ga-emere gị bụ ihe ọma ọ na-eme nke ọjọọ ihe ọbụla bụ ihe ọma ị yọrọ ya ọ ga-emere gị agụ iyi a ka agụ iyi ya si ruo m aka bụ mmụọ kpọtara agụ iyi agụ iyi a ọ nọ na 12 years n'ime ebe na mmiri ka o si mmụọ akpọta si azọba ndị mmadụ
na onwe ihe na-agbagwoju m anya and ekekwa m na akọ ya na-agbagwoju ndị ụwa ndị ọzọ anya kedu ka agụ iyi ya esi wee na-azọ mmadụ ọ na-azọ mmadụ ihe ọ bụla gị ịyọrọ ya ịyọrọ agụ iyi ya na ịyọrọ agụ iyi ya bụ ihe bụ ezigbo ihe ya abụghị nke ọjọọ ọ ga-emere gị and ị chọrọ itiri ya ụka onye ọbụla ọbịa ngwa mma ayụ ya kịta ya rikwana ụka ma itiri ya o ga-eri ya maka agụụ na-agụ ọnwa Igbo ji aba ọnwa ọfọ ahụ ọfọ dịka Igbo chi ịba ahụ ọfọ kedu ọnwa eji aba ahụ ọfọ ọnwa Igbo ji aba ahụ ọfọ bụ nke Igbo nke ndị Kristian bụ na Jenụwarị ọgbọ nke ndị Kristian nke ndị Igbo ọnwa eji egwupụta ji na bi ọnwa iri ji ọnwa iri ji a na-abụ Septemba and ọ gị kọrọ ji ya ihe ka ka eji ama dibia and the priest ọ nwere ndị ya enweghị taịm ya enweghị ịma ife anyị ji bata n'ubi a ife anyị ji bata n'ubi a abụrụ na na-atọ ụtọ nke ukwuu ka mana ọka anyị gwa ụmụ Igbo na onye Igbo ọbụla bụ dibịa na-eri ji kwesịrị inwe ebe ọ na-akọnye ji ahụ ọ na-egwupụta ọ bụrụ ụbọchị iri ji ị ga gote ji ndị Hausa kọrọ abịa gbuo awa ya na be gị mana unu n'anya gbaa gburugburu unu ga-akwụsị ji dị iche iche ji dị ebe a karị 1000 nọmba ọ ife eji ama onye Igbo unu netụkwa anya ebe unu ga-afụkwa efi and ka o si akọwa na aka na-akọkwa ji na-eje so ụmụ Igbo ofu ihe nchọ ka unu mụta taa unu afụgo agụ iyi ka o si weri ọkọ n'ihe ọbụla ị yọrọ agụ iyi na ọ ga-eme ọkwa ihe ikwu wee yọọ ya erikwara ọka agụ iyi rikwara ọka ọ sị na agụ ọji ya mana ayọbekwa m ya ọzọ dịka ịbịa bụ unu afụgo ji eji amara okenye Igbo onye hapụrụ obi adị mbuga adị ebuga obi ebuga ihe ahụ na-achọ n'iru akwụkwọ na-ada n'aka ndị wayo ndị adịgboroja unu n'anya onye anyị na-akwụ ebe a na-abụ nnukwu mmadụ ka ọ bụ nnukwu mmadụ ka ọ bụ n'Okija nnukwu mmụọ ka ọ bụ ma ọ nọ na mmiri ọ nọ n'elu ana nnukwu arụsị ka ọ bụ unu n'anya ugbu a ọ kọpụta na ọya dị iche iche ọ na-azọ ọya bụ ọya azụkọta ahịa anaba azụ ọya bụ ọya kachanụ ọ bịa ịkpọkwuo ya n'akara ekwentị ọ ya rapụrụ gị n'ikuku ya na ekwentị ọ ya rapụrụ gị n'ikuku ọ gboro gị mkpa nke ahụ mana onye nọkwanụ mba ofesi chọkwanụ ka alụ ọrụ ọrụ kedu ka a ga-esi wee mee onye ahụ ya ga-eme onye ahụ onye nọ mba ofesi chọọ ka arụ ọrụ nke izizi mbụ bụ na a ga-agbara ya afọ agbachara ya afọ onwe ihe na-enye ya nsogbu ọkwụ ya ụgwọ arụ ọrụ ọbụna ya esendịrị m nwanne ya njụọ ya ọbụna na onwe nwanne ya ọ chọrọ isendị m arụ ọrụ agba vidio kọl fụ ka esi arụrị ọrụ n'anya ya ọ bụ nke arụcha akọ ịbarị ọ ya na-arụrị ya ọrụ iti vidio kọl ofe ya arụrụ ya o mechakwa ọbịa nye Thanksgiving maka ọrụ arụrụ ị nwere ike ịrapụrụ ụfọdụ akara ekwentị gị n'ikuku ekwentị m bụkwanụ 080 335 91 446 080 335 91 446. Okay, sir. I can agree nne. Chief Ogbuefi nnọkọ Ugodi n'obi ịzafaghị atọka m ebe anyị na-ihe abụ na be gị ọra na eze na-ege ntị ọ na-afụgo na anyị na-anọ iru na iru ọ bụrụ onye ya bụ o mehie megide gị ọ dị emejọ mmadụ ọ mmadụ na-emeji ya adị m ekwukwu ya nọ n'ebe a m ekwukwu ya n'azụ ya mana ọ ga-ekpọzie n'akara ekwentị ọ gwazie gị ihe a m gwara gị ma ntụ ọ dị ma na ntụ adịghọ ya daalụrị nne ka ị na-esonyere anyị ga-anachigata maka ihe gbasara ọrụ mmiri ọ na-akụwa na ọ na-alụ ma onye na-abụ ọnọkata dị na-eyuzu nwaanyị na nrọ ma ọnọkata na mmụọ dị na mmụọ na-achụ ya ọsọ ma sị na nwere spiritual wife ma spiritual husband ụmụ ihe na-enyegasị ụmụ kịrịkịrị ọya ama m na witness ihe nwere spiritual wife onye nwoke ọbụla na-enwe ya nwaanyị na-enwe spiritual husband enwere m ya ọ bụrụ nga na ị nwere ya so ị nwekwuru ya na ntu a na-enwere ya mana esetụrụ na aha nwere onwe na onye kwụ ụgwọ na nwanne nwoke a n'ebe a negide ya nwere ya degode kamera side o nwere ya na kpam ororo ya nke nwoke ọ gba m ororo nke ka a na-ajụ kpam ororo nke oge ahụ ị nwere ya ị na-eme enjoy free na kịta nke ka mma kịta na spend ego eme nwaanyị nke ka mma
Alright, daalụ rinne ọra na-ezo na-ege ntị daalụ rinne onwezi ife ndị ọzọ fọrọ rapụ na ya ozi n'ikuku anyị ga-anachigata ka anyị na-akarị ụka nke ọma daalụ rinne ekenekwa m ọ ka bụkwa nwanne ụlọ nwoke bụ Chigozie Iwu Chukwu